Akwụkwọ mbụ nke Samuel isi nke 4. Okwu Samuel wee ruo Izrel niile ntị. Izrel wee pụọ izute ndị Filistia ibu agha, wee maa ụlọ ikwu ha n'akụkụ Ebeniza. Ndị Filistia wee maa ụlọ ikwu ha na Efek. Ndị Filistia wee doo onwe ha n'usoro izute Izrel. Agha ahụ wee nọsaa, e wee tigbuo Izrel n'ihu ndị Filistia. Ha wee tigbuo n'etiti usoro ndị agha Izrel n'ọhịa ihe ha ka nnu ndị ikom 10. Ndị Izrel wee baa n'ọmụma ụlọ ikwu. Ndị okenye Izrel wee sị, "N'ihi gịnị ka Jehova tigbuoro anyị taa n'ihu ndị Filistia? Ka anyị si na Shilo wetara onwe anyị igbe ọgbụgba ndụ Jehova, ka ọ wee bata n'etiti anyị zọpụta anyị n'ọbụ aka ndị iro anyị." Ndị Izrel wee ziga na Shilo. Ha wee si n'ebe ahụ bute igbe ọgbụgba ndụ Jehova nke usuu niile nke ndị agha, onye bi n'etiti cherubim. Ụmụ ndị ikom Elayị abụọ bụ Hofni na Finehas nọnyekwara igbe ọgbụgba ndụ Chineke n'ebe ahụ. O ruo, mgbe igbe ọgbụgba ndụ Jehova batara n'ọmụma ụlọ ikwu, Izrel niile tiri oke mkpu, ala wee daa ụda. Ndị Filistia wee nụ olu iti mkpu ahụ wee sị, "Gịnị bụ olu oke iti mkpu a n'ọmụma ụlọ ikwu ndị Hibru?" Ha wee mara na igbe Jehova abatawo n'ọmụma ụlọ ikwu. Ndị Filistia wee tụọ egwu, n'ihi na ha sịrị, "Chineke abawo n'ọmụma ụlọ ikwu ahụ." Ha wee sị, "Ahụhụ na-adịrị anyị, n'ihi na ihe dịka nke a adịghị na mgbe gara aga. Ahụhụ na-adịrị anyị, onye ga-anapụta anyị n'aka chi ndị a dị ike nke ukwuu? Ndị a bụ chi nke nwere ihe otiti niile ọbụla tigbuo ndị Ijipt n'ọzara. Meenụ onwe unu ka unu dị ike, bụrụkwanụ ndị ikom, unu ndị Filistia, ka unu ghara ịbụrụ ndị Hibru ndị ohu, dịka ha buworo unu ndị ohu. Bụrụnụ ndị ikom, bukwa n'agha." Ndị Filistia wee buo agha, e wee tigbuo Izrel. Ha wee gbalaga nwoke ọbụla n'ụlọ ikwu ya. Oke ntigbu ukwu wee dị. Ọgụ nnu ndị ikom 315 bụ ndị ji ụkwụ eje wee dapụ n'Izrel. E wee were igbe Chineke. Ụmụ ndị ikom Elayị abụọ bụ Hofni na Finehas nwụkwara. Otu nwoke onye Benjamin wee si n'usoro agha ahụ gbaa ọsọ bịaruo Shilo n'ụbọchị ahụ. Uwe mwụda ya niile dọwara adọwa, aja dịkwa ya n'isi. O wee bịa, ma lee, Elayị na-anọkwasị n'oche ya n'akụkụ ụzọ na-eche nche, n'ihi na obi ya na-ama jijiji n'ihi igbe Chineke. Nwoke ahụ wee bịa igosi ya n'obodo. Obodo ahụ niile wee tie mkpu. Elayị wee nụ olu iti mkpu ahụ sị, "Gịnị bụ olu ụzụ a?" Nwoke ahụ wee mee ngwa bata gosi Elayị. Ma Elayị gbara ọgụ afọ 418. Anya ya abụọ guzoro eguzo, ọ pụghịkwa ịhụ ụzọ. Nwoke ahụ wee sị Elayị, "Mụ onwe m bụ onye si n'usoro agha bịa. Mụ onwe m sikwa n'usoro agha gbalaga taa." O wee sị, "Gịnị bụ ihe mere nwa m?" Onye ahụ nke na-ezi ozi ahụ wee zaa sị, "Izrel agbalagawo n'ihu ndị Filistia. Ọzọkwa, oke ntigbu adịwo n'etiti ndị Izrel. Ọzọkwa, ụmụ gị ndị ikom abụọ bụ Hofni na Finehas anwụwo. E werewokwa igbe Chineke." O ruo, mgbe ọ ghọtara igbe Chineke, na ọ si n'oche ya dala azụ n'akụkụ ọnụ ụzọ ámá, olu ya wee gbajie, o wee nwụọ. N'ihi na nwoke ahụ bụ agadi dịkwa arọ. Ya onwe ya kpekwara Izrel ikpe ọgụ afọ 2. Nwunye nwa ya bụ nwunye Finehas dị ime, ọ gaje ịmụ nwa. O wee nụ akụkọ ahụ na e werewo igbe Chineke, na nna di ya na di ya anwụwo.
o wee ruru ala mụọ nwa n'ihi na ime mere ya na mberede. Mana mgbe ọnwụ ya, ndị inyom ndị na-eguzo n'akụkụ ya wee kwuo sị, "Atụla egwu, n'ihi na nwoke ka ị mụworo." Ma ọ zaghị, ọ tụkwasịkwaghị obi ya na ya. O wee kpọọ aha nwa ahụ Elkabọd sị, "Nsọpụrụ esiwo n'Izrel pụwa, n'ihi owuwe e were igbe Chineke, na n'ihi nna di ya na di ya." O wee sị, "Nsọpụrụ esiwo n'Izrel pụọ, n'ihi na e werewo igbe Chineke."